Bikonu, biko kenenu eji nchukwu nna bi n'eluigwe were ayọ unu tụsa na ife onyonyo ọbụla unu nweta n'akara mgbasa ozi ma tụsabana ka anyị ma ma ya eguro ka anyị luo ife dịka 1000 followers ka anyị wee nwee ike gaba live wee bido match betting. Agwa m na anya na-eme match betting n'akara mgbasa ozi ma a na-eme match betting ma anyị gaa live ka e wee dice ka ụmụ anụmanụ nwoke be anyị nọ n'obodo a na ụmụ anụmanụ nwoke dice na ụmụ anụmanụ nwaanyị be anyị nọ ụmụ nwaanyị abụrụ ụmụ anụmanụ nwoke be anyị nọ n'obodo a utu ụmụ nwaanyị be anyị nọ n'obodo a ka emee match betting ka unu bịa fụ onwe unu nụba onwe unu. Ndị na-enwere ego na Naijiria jeje dute nwaanyị then match bet ya abụkwa onye nọ na Naijiria na-esonyekwala anyị. Ndị nke nọ na Naijiria na-esonyere anyị chọrọ ịbịa obodo a bịakwute difa ịbịa match bet pụta live onye ọbụla amala onwefa then gị nwa nọ Naijiria ihe abịakwa ebe a bịa nụọ di gị ebe a ihe esokwa tikwu ego ihe eji wee mee akwụkwọ wee mee visa wee bịa obodo a na ọ bụrụ ọsọ nke nwoke ya akwụrụ ya ụgwọ everything ịpụtazi ebe a art ya ofu ihe because ada trust season nke ikpeazụ a. So match betting anụ basically for ụmụ anụmanụ nwoke be anyị nọ n'obodo a na nwaanyị be anyị nọ n'obodo a ụmụ nwaanyị be anyị nọ n'obodo a ka apụta ka fa mara onwe fa ka ekedo ka join unu together like this. Amara m ma ya eji eriri wee were chain wee kee unu ụdọ wee kekọọ unu ọnụ ka unu nụba onwe unu. Ọkacha ndị nke a na-enwero senti enwero kọbọ ije wee jee naba Naijiria jeje chọba nwaanyị ka unu nụba onwe unu na taịm adị ọzọ mana ọ bụghị maka ndị na-asakagharị na streeti mebi iji si ike nwee smartphone nwee tiktok ịbịazie ịchọ nwaanyị be ya bịa buwe siwe akaba anyị biwe bibukwuo binyewekwuo yi ibongi akaba anyị bibe ya ikpu akaba anyị isesizie echi niile ikoyiri bibe akoyiri si na ọ dịkwa ka onye nke ọtọ ma atọ ọ dịkwa ka onye nke anụnwa mme nke nwa ọ dịkwa ka onye nke eme na nke ọ dịkwa ka onye nke awaga anya dịkwa ka onye nke ọya kontrol ma ọ dịkwa ka onye nke a koyiri be akoyiri. Anyị achọrọ idiri ndị aka ihe abụrụla onye dị shọ na inwe ife ị na-arụ na inwe ike inye nwaanyị 3 square meal adị na ịya kwụ ụgwọ isi nwaanyị. Biko na anyị achọkwa ndị ofeke fere ofenye isi n'ọfịa ndị efulefu ndị na-asakagharị na siti na-agụ star ọnụ achọkwa unu n'akara mgbasa ozi. Anyị chọrọ normal person dị matured dị gugoro ego ịnụ nwaanyị and again anyị achọkwa ndị dị 60 years. Biko agwa m na ndị 60 years ejiri akọ na 60 years jiri nnọọ nwayọ mara ife o meziri onwe because na chi ejigo ebe ọ nọ chi ejigo ọchịchị ya agbago. Onye ọbụla dị 60 years abịakwa na my match betting. Yes, 60 years abịa na my match betting, even 59 abịa na 59 58 enwere ike manage ịghọtago. So tụsa na ife onyonyo ọbụla na-enweta n'akara mgbasa ozi ya ka ọ gaa ka enwee ike ka more people wee bịa ka anyị lụọ 1000 anyị gaba live bido match betting. And ichezokwana unu echefukwana na still na anyị ka na-echekwa ndị rugo 10 years aka dịrọfa ka akwụrụ akwụ ka fabia were tiketi fa na anyị ka na-emekwa nke a anyị echefubele ya. So ma ịdị sure na ịchọga ịnanụ na ọ bụkwa ndị nke trarị 2-3 people try si ka enyefa ka e were ego nyefa ka fajego McDonald and KFC onye ba wena ọbụla ya. Ife a na-enye bụ tiketi akwụkwọ tiketi anaghị enye icham senti na-akwa afịa. So biko tụsa na ife onyonyo anụnwa ka ndị ọzọ wee nwee ike wee soro anyị ka anyị wee nwee ike wee kọọ n'ubi onye anyị bịarụ.